Ndewo gị onye ọma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Kedu kwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta. Ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. Isiokwu anyị tata, dịka ọtụtụ ndị si wee sị m, kedu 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 ihe dị n'usekwu gị? Ya bụ ụbọchị nke tata ka m ga-egosi gị ihe ndị dịgasị n'usekwu m, ihe a na-akpọ ha, nakwazi ihe mụ onwe m ji ha eme. Ịghọta ka agbapụ ọsọ n'ihi na oge adịghị. Nke anọ bụ ọkụ. Ọkụ bụ ihe eji agwọ abacha maọbụ ihe ejikwa esi nri ndị ọzọ. Eji ya agwọ abacha, eji ya agwọ akpaka, ma ọ bụrụ na ịchọ iji wee rie ji ahụrụ ahụ. Eji eme esi ofe ụkwọdụ, ya bụ ofe ana. Ịghọta? Nke a bụ ekwu eke. Ọ na-adị ihe eji wee mee ya bụ aja ka eji wee kpụọ ya, wee nọchaa aja anwa anọcha maọbụ sie aja anwa n'ọkụ, mee ka ofu ụbọchị m ga-agakwuru ndị na-eme ya ka m sitere unu ka ha si eme ọkụ. Ịghọta? Nke ọzọ na-esote ya wee bụrụ gịnị? Ite. Nke a bụ ite aja. Ajakwa ka eji wee kpụọ nka. Nke a nwere okwuchi. Nke a bụ ite ofe, eji esi ofe, eji eme ihe ndị ọzọ, esi ihe ọbụla e chọrọ isi esi. Ya bụ ite. Ị na-anya igbo, ifu na ụfọdụ ihe dịgasị etu a anago. Ya bụ tupu ifu nke ọbụla, tupu m ụfụ nke a, ọ bụ ihe siri n'ọkụ. Ịghọta? Ọ bụ ihe fịara ahụ ka m na-akọwa. Tupu m enweta ya, ọ bụghị ihe dị mfe nweta. Nke a bụ nku maọbụ akụpe. Nke a bụ akụpe mụ ji ekukwe ọkụ, ma ọ bụrụ na ntinye ọkụ m chọọ ka o nweta ọsịsọ. Nke a bụ akụpe m ji ekukwe ya. Ya bụ ọ dị abụọ. Nke a bụ mmemme maọbụ ihe mmemme. Ya bụ mmemme ka a na-akpọ ya na olu Igbo, maọbụ ịkpọ ya epete, dịka ndị ọbụla si akpọ ya. Mana nke a bụ nke eji agbasa abacha maọbụ agbasa achịcha maọbụ agbasa ihe ọbụla a na-agbasa agbasa n'anwụ. Ịghọta? Nke anọ a bụ nkata kwa n'ụdị nke ya kwa. Tane ka ọ dị, chere ka m wepụta ya. Nke akwa bụ nkata n'ụdị nke ya kwa. Ịghọta? Nke anọ a eji m eme ihe dịgasị iche iche, dịka nche ka m desia ka ị nwee ike fụ ka ya bụ ihe. Ọ bụrụ na ị bụ onye na-esonye ihe onyonyo m ọfụma, ị ga-afụgo ebe m ji ihe a wee mee ọtụtụ ihe. Eji m ya wee zaa ụda akị. Ọ bụ na ị na-anya n'ihe onyonyo, ọ bụ na ikirie gbada ikirie ihe onyonyo m, ya afụ ebe m mere ude akị. Eji m ya zaa ude akị. Eji m ya gbasa ihe dịka onugbu, ma ọ bụ na m chọrọ ka onugbu kpọọ nkụ, ma ihe ọbụla m chọrọ ime, m chọrọ ịgba n'anwụ, ya bụ ihe a na-eri eri. Ejikwa m ya eme. Ejikwa m ya agbasa efere, ma ọ bụ na nsasị efere ọba na chọọ ka ọ nụcha mmiri. Ejikwa m ya agbasa oge ụfọdụ. Ịghọta? Ee, ọzọ dịkwa ka ịbịa wee bụrụ nke anụnwa. Nke anụ bụ ọba. Ya bụ ọba. Ọba bụ calabash n'olu oyibo, mana ihe anyị maka ya bụ asụsụ Igbo. Nke a bụ ọba. Nke a bụ efere, efere nri. Ejikwa ọba tụọ ya. Ọba bụ ihe na-eto n'osisi, mana ọ bụ na ndị na-atụ ọba ruo ha ghọta ya, ha tụọ ya na ụdị ọbụla maọbụ etu ọbụla isiri chọọ ya. Enwere nke dị etu anọ, nke dị asafara. Enwekwazi ọba nke ofe, enwekwa ọba nke dị okukoro. Ya bụ ọba nke a dịkwa okukoro. Enwe ọbakwa nke a bụ iko, iko mmanya maọbụ iko mmiri, dịka isi chọọ ya. Enwere m ofu nke mmanya, nwekwazie nwanne ya bụ nke mmiri. Ịghọta? Ehe, ya bụ nke anụma bụ nke m ji eku ihe ọbụla ka m were ya na m chọrọ ịgbata ihe m chọrọ ịma otu oke ya ra. Ehe, m nwere ike iji nke a mee ya. Ihe dịka mmanụ aṅụ, m ga-eji nke a gbatanwu. Ya bụ ọba mmanụ aṅụ, igbu ya ebe a, nrụzi agbanye m ya n'ihe anwa m ji. Ịghọtara? Nke anọ bụkwa nke a na-adịkwa ka ụdị efere, mana nke a bụ akị oyibo egbuwara egbuwa, tụchaa ya wee setụ wee nye ya ihe dịgasị iche iche. Ịghọta? Nke anọ bụ ihe m ji etinye ngwa ihe m ji esi nri, ihe dịka ose, nnu. Ha nwee ike itinye nwa ebe a tupu m amalite were ya sibe nri. Nke nka ka bụ nke kacha n'ime ha ncha niile. Ịghọtara? Ịghọtara? Nke anọ bụ asịsa maọbụ ogbo eji asa efere. Ọ bụ na ikiri ihe onyonyo m, ị ga-afụ ebe m ji ya wee saa efere. Nke anọ bụ nkata. Nkata anụ a bụ nkata m ji akwanye ihe m na-esi maọbụ emume onyonyo m chọrọ imenụ. Nkata ka m ji akwanye ihe bụ ihe m na-esi. Ịnekwa anya ebe a, ịfụ na o nwere ọba ọzọ dị ebe a, mana ị na-anya ebe a, ịfụ na nke a bụ ihe onyonyo ka ya eme n'ọdịnihu. Ịghọta? Nke a nakwa ọba nke anọ, nke a bụkwa ihe onyonyo, ihe m ga-eji wee mee onyonyo ka dịkwa ya n'ime ya bụ mgbe ihe onyonyo unu ka ya afịa ka na-abịanụ. Nke a bụ ikwe. Tupu malite, ka m gwa unu nke a bụ mmanya. Ee, nke a bụ mmanya, n'agbanyeghị na ọ bụchaghị ihe ndị Igbo, mana ọ dịkwa ihe dị na usekwu m. Nke a bụ ihe eji agba mmanya. Ọzọ dịka ka ịbịa wee bụrụ ikwe. Ikwe anụnwa, enwere m ya ịbụa maọbụ abụọ, ka m ghara iji olu ndị. Enwere m ya abụọ. Nke anọ bụ nke m ji esu ihe dịka ihe na-abụghị ose, ihe dịka ede, ji, akpụ maọbụ ihe ọbụla m chọrọ iji mee onyonyo. Nke a bụ ihe m ji esi ya, n'agbanyeghị na enwekwara nke nnukwu ọzọ dị, mana ọ dịghị ebe a ugbu a. Nke a bụ ihe m ji esi ihe dịka ose, ayịya, ya bụ crayfish, maọbụ ihe ndị ọzọ dị, ihe ose nwere ike ịdị na ya, maọbụ ihe nwere ike isi ose dị na ya. Nke a bụ ihe m ji esi ya. Nke a na bụ nke m ji asa efere. Ee, onwe ihe m chọrọ ịsa, ihe dịka efere maọbụ ihe ọbụla, nke a bụ nke m ji asa ya. Nke a bụ ite. Nke a na bụ ite, ite igwe eji m esi ya. Ọ bụrụ na ị na-esonye m na awara m anụ ọfụma, ị ga-afụ ebe m jigoro ihe a wee sie ọtụtụ ihe dị iche iche. Eji m ya wee sie achịcha, eji m ya wee sie abacha, esi m ya wee sikwa abacha agbara agba, ya bụ ọtụtụ ihe. Ya bụ na ị na-esonye m, ị ga-afụ ebe m jigoro ya wee sie ihe dị iche iche. Ka bụ okwuchi, okwuchi ya. Kedu ka usekwu m ọ ga-ezukọ ezu ma ọ bụ na egosighị m unu ite mmiri a? Ehe, nke a bụ ite mmiri dị aṅaa? Ee, ịghọta. Nke a bụ ite mmiri a. Nke a nọ bụkwazi ite mmiri. Nke a kịta m ji nsị gị na m ji asa ahịa bụ ite mmiri, mana nke a bụ ite mmiri tiwara etiwa. Ee, mgbe o tiwara, fụ ọnụ m, onweghị ka m ga-esi tụfuo ya, wee werezie ya bụ ite mmiri ahụ wee bidozie wee sabazie ihe ọsasa. Mana nke a bụ nke nka na-eji eme ihe. Nke a bụ ite mmiri nke mmiri m na-agbanye mmiri esi nri, a na-aṅụkwa ya aṅụ. Nke a bụ traditional fridge, nju oyi. Nke a na-etinye ihe na ya, ọ na-ajụ gbee. Ịghọta? Nke a bụ nkata m nwere. Nke a nwere ihe dị ya ugbu a, mana ọ bụ otu n'ime nkata m nwere. Nke a bụ nkata ọzọ m nwekwara, mana ọ bụ akwụ dị ya n'ime. Ihe onyonyo sonyere akwụ a ka ya abịakwa na wara anụnwa. Ịghọta? Ile anya, o nwere onyonyo m meburu, m gosiri ihe dị etu a. M gosiri ọgụ anọ ebe ọ dị ụzọ ịtọ. Nke anọ a bụ ọgụ nke eji arụcha arụcha ezi. Ọ bụ na itinye ihe onyonyo m tinyeburu, ị ga-afụ ya ebe m ji wee rụcha ezi. Nke a bụ nke eji egwupụta ihe na ọnwa, ihe kpọdoro na ihe dịka ede miri emi na anị fụ na ọnụ nke apị apị ka eji egwupụta ya. Nke a bụzi nke eji akọ ọrụ ugbo. Ego ịma na ọrụ ugbo apụgo. Nke a bụ nke eji akọ ọrụ ugbo. Nke a bụkwa ebe m wụnyere ihe nka ga-eji wee mee ihe onyonyo, ya bụ ede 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 ofe m ga-eji wee mee ihe onyonyo. Nke anụnwa bụ asịsa anwa m gosiri unu, mana atọbeghị m azụ ya. Osisi bịa na-amịkwa ya n'anya bụ ụfọdụ na-amị. Nke a na-abụ nke osisi nke m tọgoro azụ ya. Ịghọtara? Kedu ihe ọzọ nka ga-egosi unu? Ee, enweghịzi ihe ọzọ nka ga-egosi unu. Nke anọ a bụ ile anya ebe a, ife ite na ekwu dị ebe ahụ. Nke a bụ ekwu anyị, n'agbanyeghị na ọkụ adịghị ugbu a. Nke a bụ ekwu. Onwe ihe m chọrọ isi ka m ghara ịtụpenye gị azụ, mgbe obere oge ruru, ị ga-afụ ya bụ ihe onyonyo anwa ị nụrụ. Ịghọtara? Ehe, ngwa, ka emesịa. Nụ nkwa ajụjụ ọzọ ị chọrọ ịjụ maka isiokwu, echefukwala ka ị jụọ, n'ihi na m ga-agbanyezi gị ya. Nke anọ bụ ite mmiri anwa m gwara gị tiwara mgbe anwa. Ya bụ, ọ bụrụ na ikiri ihe onyonyo ọfụma, ị ga-afụ oge m gwa gị na o nwere ite mmiri tiwara. Ya bụ ite mmiri tiwara bụ ihe anụnwa ị na-ene anya ugbu a. Ya bụ ike ite mmiri ka m jizi wee sabazie efere. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.